Okonkwo na Virginia Diocese, onye mama anyị na ha na-anọbe ebe a na-ede maasị Igbo anyị a ọrụ ha na-asị maka mkpụrụ obi ndị nna mmadụ atọrọ ka mkpụrụ obi ha na mkpụrụ obi ndị otu Kristi mekwara ndị gara aga. Anyị tinye ndị ọzọ na-akpa anyị n'otu n'otu. Let us add our prayer intentions as we begin this Mass. Ijikwa n'ụwa anyị nke ọma maka nkweme nke Eucharistia nke a ka anyị pụta na anyị emeghela site n'ikwupụta njọ anyị. Ekwupụta ngwa Chineke ji ike niile n'ụlọ nwanne na-emeghela nke ukwuu site n'echiche nke ọgwụgwụ na omume na site ha ezi omume kwesịrị na mmemme site na mmehie nke kasị ukwuu ya ka anyị ji agbaghara ya na ndị ọma na ndị nsọ niile n'ụlọ ụmụnne ndị ọbụla bụ ụwa chukwu anyị na Naịjirịa. Ka Chineke ji ike niile mere anyị ebere gbaghara anyị ndị anyị ga duru anyị na ndụ ebe onye nwe anyị na-ebere Kristi na-ebere onye nwe anyị na-ebere ka anyị rịọ arịrịọ. Chineke na-achị ike niile, biko mee ka emume nke oge ncheta ahụhụ Kristi anyị na-eme kwa afọ nyere anyị aka ịghọtawanye ihe omimi Kristi, ka anyị site n'ide ndụ dị nsọ na-abawanye amara gị site na adịmụna Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị eze na mmekọrịta nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ụwa niile. Anyị nọdụ ala maka ihe ọgwụgwụ. Ihe ọgụgụ nke mbụ, ihe ọgụgụ wetara n'akwụkwọ Jenesis. Chineke gwara Noa na ụmụ ndị ikom ya sị, ana m ekwe ụnụ nkwa, ụnụ na ụmụ ụnụ na ụmụ anụmanụ niile ụnụ na ụmụ anụmanụ niile so ụnụ n'ụgbọ ahụ pụta, anụ ufe, anụ ụlọ na anụ ọhịa niile, na agaghị m ekwekwa ka ejiri mmiri mebie ihe niile nwere ndụ ọzọ n'ụwa. Ihe nji mesie nkwa ike bụ nke a: emeela m ka ekele ugwu m dịrị na mbara igwe, ka ọ bụrụ ihe ịrịba ama nye ụnụ na ihe niile nwere ndụ bi n'ụwa. Mgbe ọbụla m zitere igwe ojii n'ụwa, aga m eme ka ekele ugwu m soro ya pụta ìhè. Site n'ụzọ dị otu a, aga m echeta nkwa m kwere ụnụ na ụmụ anụmanụ niile, na agaghị m ejikwa mmiri mebie ihe niile nwere ndụ n'ụwa ọzọ. Okwu nke ose bụ abụ ọma na azịza. Ihe anyị ga-aza bụ: Onye nwe anyị, ụzọ gị bụ ikwudosi ike n'ịhụnanya maka ndị na-edebe ọgbụgba ndụ gị. Onye nwe anyị, ụzọ gị bụ ikwudosi ike n'ịhụnanya maka ndị na-edebe ọgbụgba ndụ gị. Ka anyị zaa ya: Onye nwe anyị, ụzọ gị bụ ikwudosi ike n'ịhụnanya
maka ndị na-edebe ọgbụgba ndụ gị. Onye nwe anyị, mee ka m mara ụzọ gị. Onye nwe anyị, kụziere m ụzọ gị. Mee ka m na-aga n'eziokwu gị. Kụziere m, n'ihi na gị bụ Chineke onye nzọpụta m. Azịza: onye nwe anyị, ụzọ gị bụ ikwudosi ike n'ịhụnanya maka ndị na-edebe ọgbụgba ndụ gị. Onye nwe anyị, cheta ebere gị. Chetakwa ịhụnanya ahụ ejiri mara gị site na mgbe ochie. Onye nwe anyị, were ihe ịhụnanya gị cheta m, n'ihi na ịdị mma. Azịza: onye nwe anyị, ụzọ gị bụ ikwudosi ike n'ịhụnanya maka ndị na-edebe. Onye nwe anyị, ịdị mma, bụrụkwa onye ikpe nkwụmọtọ. Ọ na-egosi ndị onye nwe anyị ịdị mma, bụrụkwa onye ikpe nkwụmọtọ. Ọ na-egosi ndị mmehie ụzọ. Ọ na-eduzi ndị umeala n'ụzọ ziri ezi, na-akụzikwara ụmụ ogbenye ụzọ ya. Azịza: onye nwe anyị, ụzọ gị bụ ikwudosi ike n'ịhụnanya maka ndị na-edebe. Ihe ọgụgụ nke abụọ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ mbụ Pita ya sọdara. Ọ bụ ihe a kpatara Kristi jiri were otu ịnwụ ọnwụ maka njọ nwụchitere mmadụ niile ọnwụ. Onye ezi omume nwụchitere ndị ajọ omume ọnwụ iji durute mmadụ n'ihu Chineke. Ọnwụ ahụ ọ nwụrụ bụ ọnwụ ọ nwụrụ n'anụ ahụ, ma e nyere ya ndụ nke ime mmụọ. Ọ bụkwa n'ime mmụọ ka ọ gara akwụsara ndị mmụọ eji na mkpọrọ okwu Chineke. Ụmụ mmụọ ndị a bụ ndị jụrụ ikwere na Chukwu n'oge gara aga, mgbe Chineke jiri ndidi chere ka Noa rụọ ụgbọ mmiri o ji zọpụta ndị mmadụ 8 n'uju mmiri. Mmiri ahụ bụkwa ihe eji atụnyere mmiri nke mmiri Chukwu, nke na-abụghị ihe eji asachapụ unyi nke elu ahụ, kama ọ bụ nkwa ejiri ezigbo akọ na uche kwe Chineke site na mbilite n'ọnwụ nke Jesu Kristi, onye rọgoro n'eluigwe wee nọdụ n'aka nri Chineke, ebe ọ nọ na-achị ndị mmụọ ozi niile na ndị niile na-achị achị na ike niile dị n'eluigwe. Okwu nke Sebụl. Mbeku. Otito na ngọzi dịrị gị, inwe anyị. Ọ bụghị sọ na nri ka mmadụ ji adị ndụ, kama ọ bụ n'okwu ọbụla si n'ọnụ Chineke pụta. Otito na ngọzi dịrị gị, inwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke a si n'oziọma dị nsọ nke Mak dere. Mmụọ nsọ weduru Jesu banye n'ọzara. Ọ nọrọ n'ọzara 10 ụbọchị 4. Ekwensu nwaara ya ọnwụnwa, ya na ụmụ anụ ọhịa dịkwa. Ndị mmụọ ozi bịakwara nyere ya aka. Ma mgbe a tụnyesịrị Jọn n'ụlọ mkpọrọ, Jesu bịara na Galili na-ekwusa oziọma Chineke na-asị, oge ezuola, ọchịchị Chineke adịla nso, chegharịanụ, kwerenụ n'oziọma. Oziọma nke ose bụ ụwa.
Ọtụtụ dịrị ya so. N'ụbọchị taata, anyị na-achọga misa nke Sọnde nke mbụ n'oge anyị na-echeta ahụhụ nke dị na Jesu Kristi n'oge Lent. And traditionally, first Sunday of Lent na-awụkarị the temptations of Jesus. Ọnwụnwa a nwara dị na Jesu Kristi. Oge Jesu Kristi mechara mmiri Chukwu n'osimiri Jordan, mmụọ nsọ ọ natara. When Jesus was baptized in the river Jordan, he received the Holy Spirit. The Spirit led him into the desert, where he was for 40 days and 40 nights. Yes, I believe in Moses. Everyone, iri abalị anọ ma ụbọchị iri anọ. Ebe ahụ ọ nọ, ekwensu anọdụ ya. Mana akwụkwọ nsọ gwara anyị na ndị mmụọ ozi bịara nọnyere ya, bịa nyere ya aka. Anyị nwere n'ihe ọbụla gụrụ anyị taa. Nke mbụ, nke si n'akwụkwọ Jenesis, a gwara anyị gbasara Noa, onye Chukwu ya na Chukwu gbara ndụ. To understand the story about Noah, we need to know what was happening before the flood came. In Genesis chapter 6, Abraham said that the sons of God married the daughters of men, and they were producing giants. These giants became a wolf unto their fellow men. There was a lot of wickedness in the world. And because of that, in Genesis 6, verse 6, as saying God regretted ever making man in his own image and likeness. And that was why he decided to destroy the world by the flood. Yet we are many that will share over. Nina, at all the many. As an orange with the many, maybe over organ, ever my old race, never in the middle. Therefore, why do you work? Let us leave it person. Because of that, I need the mother of Madina. Njọjọ ejula n'ime ụwa. Mana tupu the race, nyere mbụ ekerekere si na ị na-awụ ihe ga-egosi na ya gaghị eji mmiri mebie ụwa ọzọ. So mgbe Chukwu gbara ndụ a, ọ dị sọsọ mmadụ asatọ ndị azọpụtara. Ya bụ Noa na nwunye ya na ụmụ ya atọ na nwunye ha atọ, 8 people. Only these people were saved. And when were they saved? They were the other righteous people seen on the face of the earth. In a Bible, what another one will say, it pays to obey the commandments of God. Obeying the commandments of God attracts divine favor. Chukwu right from the beginning, but I don't know the Israel said, "How do you know you obey my people and I obey your God? If you will keep these commandments that I enjoin on you today, you shall be my people and I will be your God." And as long as they were doing that, they enjoyed the favors of God. But each time they went contrary to the commandments of God, especially when they started worshiping idols, God allowed them to be defeated and be taken into exile. Chukwu jere mmiri mebie ụwa n'oge Noah. And because of the righteousness of Noah, Noah and his family were saved. We see this same kind of thing in Genesis chapter 19. Ebe Abraham gbasara Sodom na Gomorrah. Ebe ahụ, mgbe Chukwu chọrọ imebi ụwa, mgbe ọ chọrọ imebi Sodom na Gomorrah, ọ gwara Abraham na-ezikwanye Lot si ya bilie pụọ n'obodo a n'ihi na a na-adị mebi. Why? Because Lot was a righteous person. Ihe ọ pụtara sị onye ọbụla na-edobe iwu Chineke, Chukwu na-agbara ya. Amen? Any person who keeps the commandments of God, God gives that person secrets. He reveals mysteries to that person and he protects that person. Because the commandments in Jeremiah call a testament of relationship between us and our God.
If you are faithful to it, God will also be faithful to his own promises. And God is always faithful to his promises. Only that we are the people who always default in that contract. So if you know about this and that, see, only about again we see and you won't get Chineke. Ike again. Onye na-anọgidesi ike na iwu nke Chineke na Chukwu na-azọpụta onye ahụ. Abịa na ihe ọgụgụ nke abụọ, a na-egosi anyị ebe Pita ma na-ekwu gbasara ihe ahụ mere oge n'ụwa. Ya gwakwa anyị site na Jesu Kristi oge ọ nwụrụ, that Jesus descended into hell and he was there for 3 days. He ministered to the spirits in prison. Peter refers to it, saying that ndị ahụ n'oge Noah, ndị na-ekwere na Chineke, ewere mmiri wee kpochapụ ha. And then Peter went further to tell us that showing us that Noah's water, the water at the time of Noah, the flood at the time of Noah, prefigures the baptism we receive now. But instead of the waters of baptism drowning us, the waters of baptism now save us and make us the children of God. The waters of baptism now wash away our sins and make us the members of the family of God. They make us followers of Jesus Christ. So we can understand why St. Paul says in Romans chapter 8, everyone moved by the Spirit is the Son of God. The Spirit you received was not the spirit of slaves, bringing back fear into your lives again. It is the Spirit of sons, and it makes us cry out, Abba, Father. Peter na Chineke anyị na-asị, onye ọbụla mere mmiri Chukwu, onye o nwere rights as a child of God. But also, you also have responsibilities. You have rights and privileges, but you must have your responsibilities to fulfill. Becoming a member of the church doesn't mean that every Sunday night just to be at church. There are different ways you involve yourself in the church. My collection, my DDF, in ministries in different ways. We are helping and living out our baptismal promises in that way. Peter na onwe ya kụziere ndị heathens, ndị atọghara site na ọgọ mmụọ n'oge ahụ. Mgbe ọ na-agba gbasara baptizim, ya ndị chere aka ha bịa kwe mkpa nke baptizim ha. They came and made their own baptismal promises because they were adults. So he was telling them that there is a difference between the waters of baptism and the waters of the flood at the time of Noah. While the waters at the time of Noah washed people from the face of the earth, the waters of baptism now make us the children of God. Amen? Na gospel, Jesus Christ, after he was baptized, the Spirit he received, because if we can remember, now Jesus Christ during his baptism, the voice of the Father was heard. This is my beloved Son, with whom I am well pleased. The Holy Spirit descended on him in the form of a dove. That Holy Spirit that he received at baptism in the river Jordan led him into the desert, where he was for 40 days and 40 nights. 40 days and 40 nights is very symbolic in the scriptures. Scriptures, what it indicates is a long time, a long period of time. And when we go through the scriptures, we see that this is true. In Exodus 34:28, Moses fasted around 40 days and 40 nights before he gave the commandments from the Lord. 40 days and 40 nights, a long period of time. And in 1 Kings chapter 19, verse 5, we see that Elijah fasted for 40 days and 40 nights before he went to Mount Horeb, where he encountered God. And it continues, Jonah chapter 3, it remains only 40 days for
your city to be destroyed. And they repented in sackcloth and ashes. And that is why in Christianity today, we obey 40 days and 40 nights, in keeping with what Jesus Christ did before he started his public ministry. Manana for the highest celebration of the church, the Easter season. Because Easter is the main reason we are Christians. All my little Christian more, my belief, no what you can we can they can do to Christ. Because he said we will die and we will rise, and the watched him he died and he rose. That's why they have to believe in him. So that whenever in your life, in your life, Christian has yes, this person is worthy of our trust because he does what he promises. Why we see Christianity and what makes us Christians? Baptism. When we are baptized, our original sin is washed away. We become children of God and members of the church. And are the brothers and sisters of Jesus Christ. Now, then Romans chapter 8, St. Paul, there are new names. You see, that what shows that we are the children of God is that we are heirs. Co-heirs with Christ and heirs with Christ and the children of God. So that if we can endure sufferings, we will also manifest his glory. You know what I was saying? Like you to Christ, don't think that things are going to be very easy for you. That is why Jesus Christ, whom we follow, he suffered in order to save us. If he suffered in order to save us, then we should be able to bear one little thing or the other for the sake of Jesus Christ. I am the original Bible saying, repent and believe the good news. Repenting and believing the good news involves a lot of things. First of all, repentance is, in fact, it demands conversion. If you are converted, and conversion is an ongoing thing. If every day you are making effort to become a better person, practical steps, this is what God wants from us. As I live, says the Lord, I have no pleasure in the death of a wicked man, rather let him turn from his evil ways and live. And we see a practical way of repentance in the story of the prodigal son in Luke chapter 15. As I must leave this place and go back to my farm. That is real repentance. If you really repent, there is something we call true sorrow for sin. And there is something we call firm purpose of amendment. He made a firm purpose of amendment. He didn't want to continue living in that sinful state because almost that environment was only drowning him deeper and deeper in sin. Yes, I must leave this place. I must go back to my farm. And I must say, Father, I've sinned against heaven and against you. I do not deserve to be called your son any longer. Rather, take me as one of your paid servants. And he moved. I am at the rest of the story. He embraced and kissed him. This is what he did in his confession. Father, I have sinned against heaven and against you. I do not deserve to be called your son any longer. Rather, take me as one of your pet servants. He may have been busy. He wasn't even listening to that confession. He was busy commanding his servants. Now get the robe and put on him. Change his rags. Get the rings for his fingers. Get the sandals for his feet. For this son of mine was lost and is now found again. He was dead and is alive again. Amen? So, day and day by baptism, we face challenges, we face trials. We are exposed to the life of sin. That same Holy Spirit we receive as our own baptism leads us into the desert experiences of our life. Ever you meet temptations, ever you meet Satan in a serious way. Satan will tempt us as he tempted Jesus. But the thing about
na ndị kwesịrị ike na Chineke, Chukwu anaghị ahụ ha aka. Ọ ya mere isi anyị chegharịanụ kwere n'oziọma. Mgbe anyị kwere n'oziọma Yesu Kristi, anyị ga na-eme ihe ọ gwara anyị ka anyị mee. Mgbe anyị kwere n'oziọma Yesu Kristi, anyị ga-elele anya na ndụ anyị jụọ sị, kedu ụzọ m si na-emejọ Chukwu? Kedu ụzọ m si na-emejọ mmadụ ibe m? Why should I continue moving in this way? Already, each time you have a confession, you are saying the same thing. You are not having any spiritual growth. Because any confession you go to gives you a new clean page. Like what happened in Gospel of John chapter 8, where the woman caught in adultery was brought to Jesus. The Jewish authorities now permission to go on with it. Christ has said, any of you has not sinned before, let him be the first to throw the first stone. And as he went down, he saw they disappeared. And what did he say to the woman? Woman, where are your accusers? Has no one condemned you? Asiya, no one, sir. Asiya, neither do I condemn you. Now go home and sin no longer. Amen? And in confession, this is what happens. Christ will tell you, I have not come to condemn you, because I have come to save you. I cannot be saving you and condemning you at the same time. Now go home and sin no longer. Go home and try your best to avoid whatever will put you back to sin. That's what it means. That's the charge we receive. Most times, from the time I see Diabo, we start doing those things again. So Lent is a time to call us to seriousness with the matters of God, the matters of spirituality. Satan is out there. Why they call Satan that tempted Jesus, not the physical Satan, but when maybe guys this beast in our daughter. I don't have any black, it was Angel and Lucifer before Lucifer, one of the head of the angels, now so, but the thing is that Satan we are talking about could be anything. Satan could be the person living in your house with you. And I go through the scriptures, we see that in Numbers 22, God's angel was the Satan in the way of Balaam. Balaam the giant, the angel of the Lord gave an obstruction. That the Bible says, the devil, the Satan, that obstructed him. Satan, in that Jewish sense, anything that becomes an obstacle to you, anything you have in temptation will Satan. In Matthew chapter 16, verse 23, all the years of prison in the region of Caesarea Philippi, get over, get behind the Satan. You are an obstacle in my way. Or Peter was Satan. No. Peter was an obstacle in his way. Because Jesus could say, you know, the Peter confession, you are the Christ, the Son of the living God. That's a sign of virgin. You are the blessed man. For you have said what you said, not by human power, but the Spirit of the Lord has done that to you. And so I say to you, thou art Peter, and on this rock I shall build my church, and the gates of underworld shall never prevail against it. I will give you the keys of the kingdom of heaven, and whatever you bind on earth shall be considered bound in heaven, whatever you loose on earth shall be considered loosed in heaven. After that, because he wanted to know whether they understood who he was. Ultimately, because I'm miracles, and they wanted to do miracles also.
All comes to the other. So one came out of na isi ala mana ọ ga-anọ n'ihi abalị atọ n'ụbọchị nke atọ ya ebili. He will rise on the third day. Peter said, heavens preserve you, Lord. This shall never happen to you. Yes, get behind me, Satan. You are an obstacle on my way. Because Peter was trying to be an obstacle to the very reason for which he came to the world. Christ will be an That is why I got to be very careful. We have to be praying for the spirit of discernment in everything we do. We didn't want to meet the Satan in your way. So Satan doesn't have to come from many morning. Satan will Sinaka Negi. Satan will Sinaka Negi. Only the Rola oh, how headed to their parents. How would Chineke Hello, but even one you see that the third person or you will be one will be again. Remember the parable of the sower. Already get nativity over. Happily try to over again, and they are not able to bear any fruit. Satan could be junior seminary. Seminary. There was a time that he denied the very poor. For some months, he went there with seminarians. At a point, a group of seminarians are every child lunch had a new kitchen. Group plate and a fox. Now, in this area. And I have to go so here. And I want in the cook. That made them so they understood that these children would be obstacle in the world they were waiting for God. So it could be somebody in your office that you try everything to, you try to do your best. And this person never sees anything good in what you're doing. They are making an obstacle. What do you do in such situations? Do you say, I'm not going to do it again? For the main mind, they take a ministry. When you take up a ministry, you have promised God, this, I want you to depend on me for this thing. And God will leave you and give you the grace to fulfill it. It is for your own salvation. All the man will better say, and not there. You are making God angry. Because it's here, depend on me for this, and I will allow you to do it. Before me, I know what obstacle, somebody do something, my case and all that. And because of that, he have to put people originally. No, we should do better than that. It's not like if we cannot beat them, we join them. We are supposed to be the light of the world. As baptized people, we are given some authority to overcome Satan. We simply have to believe who we are. We simply have to believe that the children of God. We simply have to believe that God is with us. Because when you do so, people are running in Matthew chapter 28, verse 20. I say, know that I am with you always, yes, until the end of time. That woman in that Christy, no guarantee, I deliver, we tell you I did. Can you tell me that I can never change also repent and believe in good news? Can we then buy it? You can make it a also repent and believe in good news. Can you now the obstacle? It could be a friend that is an obstacle in your way with God. Then you got that friendship. Give me now the talk now on way. I never okay COVID here. Chineke onye kwere ọbịa Chineke
onye zitere nwa ya ka ọ bịa gbapụrụ ya n'elu obe. Chineke onye hụrụ anyị site na baptizim e mere anyị ka ọ bịa nyere anyị aka na mbọ niile anyị na-agba ime uche ya, ka site na amara ya anyị nwee ife ya na mmụọ na n'eziokwu, na mgbe ọbụla anyị ga-eme mmemme mbilite n'ọnwụ nke dị nwa Jesu Kristi, a na-esorokwa bilie site na ndụ ọjọọ na na ndụ nke otuto site na Kristi dị nwa anyị. Ekwere m n'otu Chineke nna ji ike niile, onye mere eluigwe na ala na ihe niile a pụrụ ịhụ anya na ndị na-apụghị ịhụ anya, ya bụ otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna ahụ tupu ụwa ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, a mụrụ amụ na-emeghị eme, ya na nna bụ otu ihe malite ebighị ha jiri bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye na-adịghị anyị bụ mmadụ, na maka ihe nzọpụta anyị siri n'eluigwe malite. O were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ, agbọgbọ ya mgbe niile anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọ na-ahụhụ mmụọ elie ya. Ma o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwuo, ọ bụrụ n'eluigwe nọrọ n'aka nri Nna, ma ọ ga-abịaghachi ọzọ ebube ya dịka ndị na-efe na ndị nwụrụ anwụ ikpe, onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwere na mmụọ nsọ dịka onye na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esekwu na-ekpụrụ ya na nna na nwa, onye si na-adị amụma mkpụrụ okwu. Ekwere na nzukọ nke dị otu ndị nsọ bụrụ Katọlik na Apọstọlik, ekwupụta na otu mmiri Chukwu maka mgbaghara mmehie. Ana m atụ anya bilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịa. Ụmụnne na Kristi, ekwesịrị anyị ụbọchị taata na anyị bụ ụmụ nke Chineke, ndị nwere ike ịkpọ Chineke nna anyị site na baptizim e mere anyị. Ka anyị rịọ ya maka mkpa anyị dịgasị iche iche, ka anyị rịọ ya maka ndị niile dị ọrịa ncheta na ekpere n'otu n'otu, ka anyị rịọ ya maka ndị niile ndị nke okwukwe ha na-ada mba maka ihi ihe ndị ha zutere na ndụ, ka site na amara nke Chineke ka ha nwee ike na-aga n'ihu n'ụzọ nke okwukwe. Anyị arịọghị onye nwe anyị ka anyị kpee ekpere maka nzukọ Kristi, maka onye isi ya bụ Francis, ndị bishọp anyị na ndị ụkọchukwu na ndị niile nwere ọrụ nke mgbasa nke okwukwe n'ụwa niile, ka ha na-arụ ọrụ a, ka Chineke nye ha mgbe ọbụla ha ga-ezute ihe ọmụmụ maọbụ ihe isi ike, ka amara ya nwoke ibu ha na-aga. Anyị arịọghị onye nwe anyị ka anyị kpebere maka anyị onwe anyị ndị e mere mmiri Chukwu, ka Chukwu nye obi anyị mata ndị anyị bụ ụmụ Chineke, ka anyị nwee ikikere nke o nyere anyị maka ikpe ekpere, na anyị nwere ike ọkụ ya na mkpa anyị dịgasị iche iche ya enwe ike ịza anyị, ka a ghara ime mkpa nke ga-eme ka obi daa anyị mma, kama ka ha mee ka anyị cheta na enyemaka Chineke dị anyị mkpa, ka anyị kpọkwuo ya na ekpere ka ọza anyị arịọghị onye nwe anyị. Ka anyị kpee ekpere maka ụwa na anyị nọ n'ime ya, nke ọrịa coronavirus ma na-emesi ike ugbu a, ka maka ndị obodo anyị ndị Naijiria, ka Chineke were ọbara dị ọnụ nke nwa ya bụ Jesu Kristi kpuchie ụwa, ka o were ọbara ya ahụ sachaa anyị, ka o mee ka ọbara ahụ ka anyị bụ ọbụla bụ isi ọrịa ya mee ka ọgwụgwụ, ka n'oge na-adịghị anya ka ụmụ ya nwere ụmụ. Anyị arịọghị onye nwe anyị
Ka anyị ekpere maka anyị onwe anyị ka anyị nọ na oge Lent a. Ka amara Chineke na-edu anyị na mbọ niile anyị na-agba ime uche ya. Ka site na amara ya anyị nwee idobe iwu ndị ahụ o nyere anyị kwesị n'ụzọ dị otu a nweta amara Chineke na ndụ anyị. Anyị arịọghị onye nwe anyị. Ka anyị kpee ekpere maka ndị nọ n'ọrịa. Ọtụtụ ụmụnna anyị ma ndị na-ebe a ma ndị nọ n'ụlọ, ndị nọ n'akụkụ ụwa dịgasị iche iche, na ndị niile nọ n'ụlọ ọgwụ ugbu a, ka Chineke onye zitere nwa ya Jesu Kristi, onye gwara anyị na ya mere ka anyị nwee onwe ya n'uju, ka o were uju nke ọgwụgwọ ọrịa ya bịa zute ha ka ha nwere onwe ha, bịa nye ha nsogbu niile. Anyị arịọghị onye nwe anyị maka mkpụrụ obi ndị nna ọga atọrọ ihe, ka makwa ụmụnne anyị ndị nke anyị na-echeta na Ganisa taa, ka Chineke onye ha fere oge ha nọ n'elu ụwa ka ọ ghara ịgbara ha aka nke nzọpụta na ụkwụrụ anyị na mkpa, kama ka ọ sachaa ha site na ahụ nke dị na Jesu Kristi, bịa nabata ha n'alaeze uwe na ndụ. Anyị arịọghị onye nwe anyị. Ka anyị belata isi ugbu a tinye ndị ọzọ na-agba anyị n'otu n'otu. Maka ihe ndị a na-arịọghị onye nwe anyị. Ekele na-ekwesị ụwa Chineke nke ụwa niile, nna nke were na nke udo, onye jiri onyinye niile nke ime mmụọ wee gọzie anyị tupu ụwa. Ịhọrọla ka anyị ụmụ gị, otuto na nsọpụrụ dịrị gị ebere. Anyị na-asị gị lekwasị anya n'oge ụmụ gị ndị a niile n'ebe a, mkpa dị iche iche nke anyị bụrụ obi anyị. Lekwasị anya na mkpa ndị mmehie ọrụ na-echeta ha n'ebere. Onye nwe anyị, enweghị ihe karịrị gị omume. Anyị na-asị gị ikwuo okwu gị na ozugbo ọ ga-adịrị anyị mma. Cheta mmeri Chukwu ahụ nke mere anyị, nke ji maka ya mee ka anyị bụrụ ụmụ gị. Elela anyị na njọ anyị, kama lekwasị anya na ọbara dị ụtọ nke mmadụ Jesu Kristi gbara n'elu obe, bịa mere anyị ebere, maka na anyị na ihe ndị a niile site n'aha Jesu Kristi onye nwe anyị. Thank you.
Rewanu ụmụnne kaja mma ụlọ bụrụ ihe kacha Chukwu na aja ike niile ịmara ya mmadụ ekele ya na ya mara ịma nke anyị na ndị ezigbo nzukọ ya dị nsọ. Chineke ji ike niile anyị na-arịọ gị ka ime ka anyị kwesị ịgụnyere gị onye ndị a anyị ji eme emume nke mbido oge dị nsọ nke ncheta ọnwụ Kristi site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu, welitenụ obi elu. Ka anyị ndị nọ Chukwu anyị ekele. O kwesịrị ezi bụrụ ihe ziri ezi n'ọrụ dịrị anyị na nzọpụta anyị na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile dị mmadụ na adị nsọ Chineke ji ike niile onye ji ụwa tụwa site na Kristi dị nwere anyị. N'ihi na afọ ọbụla iji afọ ọma na-eme ka ndị kwere na gị were ọṅụ sitere na mmụọ awụchara ụcha na-atụ anya maka mmemme ihe omimi nke gafere. Ka ọ ga-abụ site n'itinye mkpuchi na ịdị nsọ kwesịrị ha na ọnọdụ nke ịhụnanya na sitekwa n'isonye ugboro n'emume ihe omimi nke si na ya tụgharịa ha edubanye ha n'uju ama nke ịbụ ụmụ. N'ihi nke a, anyị na-eso ndị mmụọ ọma na ndị isi mmụọ ọma ha bụkwa eze ike ọchịchị na igwe ndị agha niile nke eluigwe na-ekpukwa otuto dị ebighị ebi na nsị. Nsọ, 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 oseọbụla Chineke nke igwe ndị ọrụ, eluigwe na ala jupụtara n'ebube gị. Hosana n'ebe kasị elu. Ọ dị ngọzi onye bịara n'aha Onyenwe anyị. Hosana n'ebe kasị elu. Dị nwere onye nsọ ezie, o kwesịrị ekwesị etu ihe niile ikere si eto gị site na mmadụ ndị nwere Jesu Kristi na site n'ọrụ na n'ike nke mmụọ nsọ. Ị na-enye ihe niile ndụ na-edo ha nsọ. Ị naghị akwụsị ịkpọkọrọ onwe gị ndị mmadụ ka o wee bụrụ na site n'ọwụwa anyanwụ ruo n'ọdịda ya a ga-ebunyere aha gị ihe onyinye dị ọcha.
Ya mere, anyị jiziri umeala arịọ gị ịmanụ ka ọ masị gị site n'ike nke otu mmụọ nsọ ahụ ịgọzi onye ndị a anyị butere gị ka ido ha nsọ, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke nwa gị na Jesu Kristi. N'anyasị a rịọrọ ya nye, o were achịcha ka ọ na-enye gị ekele, ọ gọzie, nyawa, nyekwa ya ụmụazụ ya na-asị, nara nke a rie ya ọnụ niile, nke a bụ ahụ nke a ga-eburu onye maka unu. Otu abụọ o siri mee mechara nri anyasị, o boro iko nsọ, ọ na-enyekwa gị ekele, ọ gọzie ya, onyekwa gị ụmụazụ ya na-asị, nara m nke a, ṅụọnụ ya ụlọ niile, nke a bụ iko nsọ nke ọbara m, nke ọgba ndụ ọhụrụ dị ebighị ebi. A ga-agba ya n'ihi unu na n'ihi mere ime mmadụ nke bụ ebe ọhara njebe, na-eme nke a na ncheta. Ihe omimi nke okwukwe, oge ọbụla anyị na-eri achịcha nke a na-aṅụ iko nsọ nke a, anyị na-ekwusa ọnwụ gị dị mma wee ruo mgbe ị ga-abịa. Dị mmanụ, ebe anyị na-echeta ahụhụ ọnwụ na ncheta ndụ nke nwa gị ahụ na mbilite n'ọnwụ ya dị ịtụnanya na ọrụrụ n'ime ya, ebe anyị nọkwa na-atụ anya ọbịbịa nke abụọ ya, anyị ji obi ekele na-atụnyere gị aja nke a dị ndụ, aja dị nsọ. Anyị ji umeala arịọ ilekwasị anya n'onyinye nke nzukọ gị, ka ị na-ahụ ya ka ihe aja ọ masịrị gị, ka mkpunye ya medaa gị obi. Mee ka anyị bụ ndị eji ahụ na ọbara nwa gị azụ nri, jupụtachaa na mmụọ nsọ ya, anyị abụrụ otu ahụ na otu mmụọ n'ime Kristi. Ka ya onwe ya were anyị nye gị dịka aja dị ọkụ, ka anyị nwee ike isoro ndị nke gị ịghọtara kete oke n'ebe na mbụ Virgin Maria dịkarịsịrị ngọzi, nne nke Chukwu, na Josef dị ngọzi bụ di ya, na ndị apọstọl gị dị ngọzi, na ndị egwuregwu maka okwukwe gị otuto, na onye dị nsọ bụ Elizabeth na Sita, na ndị nsọ niile, ndị anyị tụkwasịrị okwu iyi na arịrịọ ha n'ihu gị mgbe niile, na ọ ga-enyere anyị aka. Anyị ji umeala arịọ ụsọ bụ ụwa ihe àjà nke ndozi agbata anyị a pụtawara ụwa niile ruo na nzọpụta, ka ọ masị gị ime ka nzukọ gị malite n'ụwa kwụsie ike n'okwukwe na n'ịhụnanya, ya na odibo gị bụ Pope anyị Francis, na bishọp anyị bụ Alberto, na ọda ndị bishọp, na ndị echirechi niile, na ndị nke gị niile agbatara gị. N'obiọma gị, nụrụ arịrịọ ndị ezinụlọ a ndị ọ masịrị gị, ka ha kwụrụ n'ihu gị, were ebere pụtara onwe gị ụmụ gị gbasara n'ụwa niile ọna mụrụ obiọma. Nabata n'ala eze gị ụmụnna anyị ndị nwụrụ anwụ na ndị niile ha pụrụla ụwa, ndị mere ihe masịrị gị, ebe anyị na-atụ anya na anyị ga-anọ gbata afọ ojuju ebighị ebi site n'otuto gị, site na Kristi gị nwere anyị, onye si na ya agbasapụ aka ihe ụwa niile. Site na ya bụ Kristi na n'isonye ya nakwa n'ime ya na n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, ka nsọpụrụ na otuto niile si adịrị gị, Chukwu na achị ike niile site n'ụwa ụwa niile. Ebe nyere anyị iwu na-enye ndụ, a ga-abụrụkwa ndị eji nkuzi nke Chineke were zụọ, ka anyị were mụta n'obi ikpe. Nna anyị nọ n'eluigwe, otuto gị na ọchịchị gị
Nzọpụta anyị na-arịọ osepụrụ anyị ihe niile were ebere ndị n'oge nke anyị site n'inye aka ebere gị ka nzọpụta anyị na njọ oge niile anyị ewerekwala nsogbu niile were nchebe dị nsọ na-atụ anya maka ndị a Chineke nzọpụta anyị Jesu Kristi. Onye nwanyị Jesu Kristi ị gwara ndị apọstọl gị udo ka nna ha bụrụ ụnụ udo nke ka m na-enye ụnụ elekwala anya na nke anyị ga kama okwukwe nke nsogbu gị nye gị na ịdịkọ n'otu uche gị siri chọọ gị ma ya ndụ na-achị ebighị ebi. Udo mkpọsa ụwa dịrị mgbe niile. Atụrụ nke Chukwu Onye na-ewetara njọ nke ụwa atụrụ nke Chukwu onye na-ewetara njọ nke ụwa atụrụ nke Chukwu onye na-ewetara njọ nke ụwa. lee atụrụ nke Chukwu, lee Jesu Kristi onye kpachapụ njọ nke ụwa. Anyị dị ngọzi bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Ahụ Kristi. Move to the middle because it's going to come on this side and it's going to be right here where you are. For everybody? Yes, it's on this side. So you need to go to the middle. You can take it all the way down there. You can sit in here. You can go and sit through there. It's available. So you can sit over there. You can sit over there. Move the camera over there. So he's not going to go middle? Yeah. So he's not going to go middle? No, come in this way.
Unlike bells, new afro night unblocks your nose.
Ka anyị rịọ arịrịọ. Onyenwe anyị, ijirila ọchịchọ nke eluigwe gbaa anyị ume. Biko nye anyị okwukwe dị ndụ, nchekwube eji aga n'ihu n'ịhụnanya siri ike. Ka anyị wee mụta inwe agụụ maka onye ahụ bụ ezigbo achịcha dị ndụ. Anyị were isi ike n'okwu niile si n'ọnụ gị pụta site na Kristi Onyenwe anyị. Anyị nọdụ ala maka nọọsụ. Oitozi Jesu. Oitozi Jesu. Chukwu anyị dị mma oge niile. Ụka na-abịa abịa bụ ụka bishọp ji eselebreti Black History Month with ndị isi ojii nọ na San Bernardino Diocese na Cathedral. Ọ ya amaghị onwe na ọ na-enwe ike pụta wee jọn nọ. Ụka ga-ebido by 10:15. Ejikwa m ohere ekele onye ọbụla nwere ike bata na retreat anyị mere wiki gara aga, wiki and a half gara aga, 2 weeks ago. Jikwa ohere a na-ekele ụmụaka anyị ndị gara conference a na ha youth conference, ndị wepụtara oge wee gaa ya. Ụkwara ohere a wee na-arịọ ndị isi ụmụ nwanyị, ụmụ nwoke kọmuniti anyị, ndị isi si na Washington DC sendere ụlọ email kpọkwara ụlọ respond. Ụfọdụ n'ime respond, ụfọdụ respondable. Biko gbanụ ụlọ respond. Onye a meeting dị nnukwu mkpa. Ọ dị ndị bishọp mkpa hinne a ji wee chọọ ka ndị isi ọbụla, all ministry heads, especially in our community, different groups heads. Ụmụ nwaanyị respondigo, ndị prayer ministry respondigo, ọga kwesịrị ịdị respondi. Kedu afọ ụlọ niile afọ wetara email, you have to respond. Ụlọ niile respond. Ya meeting bụ ụka na-abịa abịa. Ọ ga-abụ na mgbede, ọ na-efife radio, agbasa ụka, emenye miti. Ọ ya dị mma na anyị nwere ndị bịara na ya, ghọtakwana ihe a na-ekwu, ghọtakwana ihe a na-achọ n'aka anyị. Dịka bishọp anyị si wee kwuo, bishọp Rojas si wee kwuo, na ya na-arịọ Chineke ka anyị ghara isi azụ n'etu anyị dị na mbụ mgbe ha ya ebi. I'm hoping na anya ga-eche na anyị ga-echigha azụ ike anyị dị na mbụ na ihe abịa. Ọ bịa ka ndị bishọp ji agba mbọ ụnụ bịa ya mitin, ụnụ ghọta ebe ha masị abịa, ụnụ agbaghị etu n'otu ka ha ga-esi wee bịa. Ife anyị na-ege ọfụma ka anyị nwee ike wee jee. Ọ bụrụ na Chineke debe m wee etu a chọọ ka anyị gbanwee. This is our moment. We don't want to lose that. We want to be part of those who changed. We want to be part of those who heard the word of God, who heard instructions of God, and who followed those words, like Father was saying here earlier. And my young, when you are called, like I've always done, please listen and please try to follow the instructions. Most importantly, you may idea. Don't keep it to yourself. Make sure somebody hears that idea so that we can use it. That place is here. Ife is here. I'm here. If you think it's something that pertains to the whole diocese, send it to me. I will know if send it to him. We have to follow every instruction Bishop Nyarani. We must be a change maker by the end of this pandemic.
Aya bachamba na yini. Amen. Jadi mohera yang bikin disi. Oh ni mata email lah, bamba phone respond. Apa ni mata ho? Itu kamu hari bukan. Most of our ministers, I'm another president. The lectures are it is still your responsibility. When you get that email, or you get a call, or you get a text, it is your responsibility to read. It is your responsibility to serve. We are still ministers. A lot of us have rejected that ministry. Like Father said, if you are not going to follow, tell us you don't want to be part of it anymore, then we will just use the people we know. But this trying to find somebody who will read has to stop. If you put your name on that list, when you get that, when it says Sunday to read, please come to read. We still need people to help us. If you know you can read it very well, there's no need waiting. See, if you have a number, we'll put your name there. Then we will send you to class. Because of us, you need Igbo. You need to get to in terms of liturgy. So that way, I can help out when I am. Only you must tell me to respond. Better. I'm already named birthday and anniversaries this month. Oh my God. Huh? Okay, in January. And then there is in arrears. No, I said the January, and there is in arrears. Yes. Okay. How the kid is so special, huh? Whether anniversary or birthday, I'm trying to face up. So what did you think I was saying? Make sure you space out properly. Enyemaka anyị dị n'aha Onyenwe anyị. Nna pụrụ ime ihe niile onye ebere n'ụbọchị taa. I chetarala anyị na ịbụ ụmụ gị site na baptizim. Anyị kelere gị na ịkpọrọ anyị ka anyị bụrụ ụmụ gị site na baptizim e mere anyị. Mana anyị na-ekele gị n'ụbọchị anyị bịara n'ime ụwa a dịka ụmụ odibo gị ndị ya si na-ekele gị ugbu a. N'ụbọchị ha bụrụ ndị di na nwunye nke bụkwa isi bido ihe ọzọ na ndụ ha. Anyị na-arịọ gị dịka isi nyere ha ahụike rukwa oge dị ugbu a ka ị gaa n'ihu na-edu ha. Dị nwanụ kwụrụ ha n'ihu, kwụrụ ha n'azụ, kwụrụ ha n'aka nri, kwụrụ ha n'aka ekpe. Ekwekwala ka atụmatụ nke onye iro zute ha. Ọbụladị oge a ọrịa nọ na-agbasa agaghị erute ha. Dị nwanụ kpuchie ha n'ọbara dị oke ọnụ nke dị na Jesu Kristi, ka n'agbanyeghị atụmatụ ọbụla nke onye iro gwara n'ebe ha nọ ka o nwee ike ịkụ afọ na Chukwu gbasie ha ike n'ahụ na mkpụrụ obi, ka n'agbanyeghị ihe ọbụla nke ha ga-ezute na ndụ, okwukwe ha n'ebe ị nọ ghara ịda mba. Onyenwe anyị, nyekwuo ha afọ ndị na-abịa abịa, ka ha bịa kelee gị n'obi ụtọ na n'ịhụnanya, ka ha bịa kelee gị na ahụike ma ahụ nke siri ike na mkpụrụ obi siri ike, ka ha nwee ihe ga-eme ka ha na-enye aha nsọ gị otuto oge niile, ka mgbe ọbụla anyị ga-agbachakwa ọsọ nke ụwa, ka ha were ekene ahụ bata n'uto nke alaeze site na Kristi Onyenwe anyị. Ka Chukwu Chike ndị gọzie ma chekwawa unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Udo dịrị unu. I'm
No singing, please. Thank you. Sing in your heart. Cheta no mane pere, awu tunu pere ni awu ya ke. Onye wa ya na jero no. Ka chukwu jikele go se ma chukwu wo no. Nna na nwa na mmụọ nsọ. Hello, no na Kristo ni sa busigo. Kai telekwa mama Madalena. Yes, I am all through the time of COVID. She was coming. Even when most of us were not coming, she would come on time to prepare things for us. So, you know, we value you and we love you, right? The spirit of the spirit. You are the spirit of the Most High God. Oh, what will they be coming? Oh, they your character. Yes, and what will they be coming? I'm going to go and get you. I'm going to go and get you. Okay, oh, you are the girl.